Bidogum papa. Okay. Short prayer. Chiku. Bianyelu muwaka. Egwuonwu'S abu ogbacho. You have to shift to go to poor for man and side as well. Ogbacho abu imogu. Biani no lo no mume. Opo ogunwa abu ibo ogunwa amuri ana onwa isa. O ma zo abo. Anyi ru ya. Umu ya. Nduba agbe anyi ru ya. We kikeride we buru mmadụ we chi ọzọ na-asa na n'ọka ọzọ mbumbu we na ọzọ mbumbu ọzọ mbumbu ibe juru ọnụ nna m amụọ nna m mụọ nwude a na-etu nwude ụgbọ ego ka a na-etu nwude ụgbọ ọkụ na-etu Egwuonwu'S eze onye ekweli ka a na-etu na nwere ekwenyi anyị anụ nwaanyị wee mụta nwa ị na-anụ eyi so o wee mụta m onwe oyi ọka mụta onye echi mụta ndị ọzọ aghala karịa anyị wee jụ wee sị na anyị ama onwe anyị ndị ilo wee bịa gbue mbekebeke n'ukwu ka nlesiwe weju si na mmụta nwa na mmechi ụmụ m niile a n'obu ka egbe ebe nke a wee bu na ntala abụbụ ana emechichewe na kuru mmiri chem wee zọba nke ụmụ m zọta nke unu ọkwa ya ka m nyere unu taa unu ya adụrịde ndụ unu ya adụnarịcha nna ndụ unu ya adụnarịcha nna ndụ ya nọ na 91 year na 3 months bịanụ mana unu ya nọ karịa mmadụ agwụ unu ya nọ mana unu ya nọ karịa 191 ise onye ọbụla ga-agba nwa egwu onye bụ udo 91 years ya gbanwe egwu ịgba enye 10,000 Uliano egwu ogwo mma nwadị anaghị nke tukwa na nke anyị hụrụ ọ na-eti mkpu wee sị na ọ ya dụrụ unu na mma ise ka ịgọkọle ya anụtacha nnene nwaanyị ahụ ise Okaka Nwadibia ka ịgọkọle ise Okaka Nwadibia ka ịgọkọle ise Okaka Nwadibia ka ịgọkọle ọụko n'ọka ka ịgọkọle ndụ onye ọbụla ise ndụ ụgha adụkwu Okaka Nwadibia araba onye Chimeleze na mmadụ apụghị na ya mgbomgbo na mmadụ apụghị na ya mgbomgbo ọda Okaka Nwadibia na ya ba no ba ije nye tata o je nye ya ba Okaka Nwadibia Nwoye okegwu so onye nwezi ebe ọ ga-eme iwe mefu ya mebe ndobe ebe na tebụl onye nwezi nke ya na-enye ise adụghị unu na mma ise ọya mbịa jide ọnne nyelini aka sọpọtụ anya Okaka Nwadibia
Nekwo nke. Okaka Nwadibia ọ dị ọkpala gị. Egbo na mgbe eji egbu ndị ilo. Onye na-ebeghị uru. Onye du obe, onye si na ọ du obe na nya mee. Onye si na manwụla abụrụ ibe nya gbuo no. Ise. Ịgbadara njebe na nso ịgbazula agbazu ise ya nwere isi etie na ka o wee nwee isi onye nwụrụ ka o wee nwee isi onye si nwa mmadụ afụta n'iwe ya jewere iwe ka o nwee isi biko Egwuonwu abụghị gị na-abụghị nna gị na nwude nwanne gị ha nwanne so ahụ nwanne ya na-ana mmeta nnu anyị na-echeta unu Egwuonwu ihe eme ngwurube ka ọ dị mma ise